bel mo na koro. Ezuzu ni tije onnekwu mmọnwụ fọm ụmụ okpu ọka. Anyị na-ekene ewu. Ezuzu. Ya gaziere nnukwu mmadụ. Ọ nnekwu mmọnwụ ka anyị bụ ebe kene yi. Mmọnwụ apete. As you can see, Ezuzu ni Chida. Ya na nnukwu mmọnwụ anyị. Oh, wow, grabo. Okwu enweghị. Ezuzu ni Chida. Mmọnwụ anyị na-ekene yi.